Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nkachite atawo afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ada obodo. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ ọgwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome kụwa were anya ha wee fụ. Asị m na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Asị m na anyị gbuo n'ihu na anyị ga-egbute mma, anyị gbuo n'azụ anyị gbute mma, anyị gbuo n'aka nri anyị gbute mma, anyị gbuo n'aka ekpe na anyị ga-egbute mma. Asị m onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Ocheche fụrụ anyị na-atụ ufere, asị na ufere ya amapụ ya ọnụ. Asị m onye sị na akwụkwọ ya ma acha mpama ya aba na nke ya. Asịkwazi m egbebere ugobere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya ọhịa nkwu. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ. N'ụbọchị ihe ga na-agụ okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama. Agụkwara m ọfọ wee sị onye si na ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Ya nakwazi onye isi nchụaja na Odinana ministry ka a ga-ewube otu ya na January 1, 2022. N'ụbọchị taa abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ afọ ejegori na temple jee chụọ aja gọọ ọfọ n'isi ndị enyi m niile, friends of the temple, ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Gọkwazi ọfọ n'isi ụmụ ọdịnala Igbo ndị niile ji obi ha niile wee na-echighata back to their root. Wee soro chighata manụ na ọdịnala bụ ụzọ ndụ, na ihe na-esi na nke onye na-akarị ya. Back to your root. Why I ask you to come back to your root bụ ọ na ya root ka ndụ dị. O nwere ihe ga-achụba gị na ya root ka ị ga-enwe nzọpụta. O nwere onye ọbụla ma ọ bụ mba ọbụla chọrọ inwere onwe ha ama eji ihe si na mba ha wee kwụrụ n'ụkwụ ha na. Ọ bụrụ na ị chọrọ ịdị great, you must apply the home mechanism. Ọ ya kpatara na great nation, great minds must always come within. You must have your own system. You must create a system. Each family, each personality must create a system for you to be great. And agbụrụ ọbụla nwere ihe ejirimara ha. And ejirimara ahụ na etu ndị si ebi ndụ nyawa bụ ihe ga-eweta greatness. I'm so proud of the Asians, the way they are dominating in creating systems that works. So we Africans, for us to go back and start leading the way it used to be. I told you that the first university was built in Africa. Yes, that time some of these great philosophers schooled in Africa. You understand? That time, great people come to Africa for amamihe. So they said that Abraham once lived in Africa. Ebe a ka o si wee nweta nwa agbọghọbịa ọ nụrụ mụtara Ishmael. Ọ gbọtara ya da nwunye ya bụ Sara bi na Africa wee nweta nwa odibo nwaanyị nwa Africa.
Saul ya o mechazi wee nụọ wee mụtara Ishmael. Even Jesus was trained in Africa because as a toddler he was asked to be taken to Africa. So Africa rise. We are the choosing people of the Most High. Mana dịka ihe na-emenụ na ngwuru dị iche iche, mgbe diọkpara hapụrụ ime ihe o kwesịrị ime, o ree right ya. Ịghọtara ya? Because anyị nwakpara ndị Afrịka kpara nkụ ahụ si ngwere bere anyị ọrụ. Right anyị wee n'aka ndị anyarị. Ndị na-etritizi anyị as if na ya abụrụ ihe. Ịghọtara ya? So my call is for we Africans to come back to our roots. N'ebe a ka ndụ dị. Isiokwu m n'ụbọchị taa bụ gịnị bụ Uchu course? Gịnị bụ ịsa Uchu? Kedu ihe bụ personal liberation? Kedu ka mmadụ ga-esi mee ka ọ napụta onwe ya n'ọnọdụ a dị ịgbawa obi? Dịka m na-ekwu otu, echefukwara na o nwere otu mmadụ gbara, nwa otu mmụọ gbara. Ịghọtara ya? Ihe niile ndị a bụ ihe anyị ga-ada just today. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, an ọdịnala evangelist. We are just in the beginning. I will never rest till my race, my people, we Africans, come back to our roots. Makana ebendodi. Enough of this brainwashing stuff from Ndanya. Na-elesi anyị a lot of falsehood. Mana ana m achọ ịkọwara gị n'ịbụ onye riri eri because you have yourself to be blamed. Ignorant is never an excuse. That other matter we will go dual forces. Now my people na tafu because of their ignorance. It is a primary core duty of every child to make an effort to learn the language of his parents or her parents. If not, that nwatakịrị anwa will be shortchanged. That nwatakịrị anwa ama enweta okie n'uju ya. Nwatakịrị amụpụtara na ezinụlọ out of his own or her own indolence refuses to learn the language of his parents, na shortchange onwe ya. And that's the nwatakịrị ọ ga-afị ya ahụ blend or grow in harmony with his or her own environment. And therefore, ọ ga-afị nwatakịrị ahụ adapt to the nature and moral value of his parents. It's never an excuse. So every human creature, especially we Africans, that refuses out of the person's indolence, refuses to adapt to the laws of nature, and refuses to adapt to the should be blamed. Let me tell you one thing. Chukwu okike nke pụrụ ime ihe niile loses nothing. Even if a whole race decide not to look for their root, come back to their root, Chukwu okike loses nothing. Even if the entire Igbo race decides not to live according to will of Almighty concerning our own race and tradition,
It doesn't stop Almighty from being an Almighty, from being Almighty. Na ọ bụrụ na a sị na ezi omume na-ebuli mba, righteousness exalt a nation, sin is a reproach. Ajọ omume na-ebutu mba. Mba ọbụla jụrụ na ha ma eme ihe Chukwu okike chọrọ ka ha mee ga-enwe nnachigha azụ, and onweghị ihe ọbụla o wepụ Chukwu okike. Down to the families, because families dị mma, agbụrụ niile adị mma. Onye kpatara na ndị ụka ọbịa bịara, they decided to start from families, catching them young. Has set up children classes, call them catechism classes, where they will catch the children young. Those children does not know left and right because they are lacking the experience. They are lacking a level of knowledge. Some of them are not up to level of reasoning and questioning. So it was very easy for them to be mindset, and that is what they really do, the strategy they came with. In other words, they use that method to take away what is really ours, the moral standard. Before the arrival of this Daniel, we Africans have high quality moral value. But in the name of civilization and the openness, they brought immorality and useless civilization. We Africa would have gone far had even we rejected them and their so-called civilization in total. We would have gone far. N'isiokwu anyị nke ụbọchị tata, wee napụ anyị ihe eji marụ ndị, our moral value. Wee lesi anyị enwe. A lot of people, because of moral downwards, a lot of people wee na-etinye onwe ha n'ihe abụmọnụ dị iche iche. Ụfọdụ bụrụ abụmọnụ ha nwetara onwe ha, ụfọdụ bụrụ nke mmụọ gbara ha maka ihi na ha emere ihe ha kwesịrị ime. Gee ntị nke ọma. Ihe anyị bịara ịkọwa tata bụ abụmọnụ. Gịnị na-eweta abụmọnụ? E nwere abụmọnụ nke ngwuru metara onwe ha. Ọtụtụ famili nọ n'ọkpọkọ ya ruo taa maka ihi na ha emere ihe ha kwesịrị ime, eriri ha eri, ha chefuzie keep their own portion of agreement. Enwere ọgbụgba ndụ, and any negligence with any ọgbụgba ndụ nwere severe punishment. O nwere ngwuru ya abata taa, o doo anya na ngwuru a nọ under curse, nọ ngwuru abụrụ ọnụ. O nwere ngwuru mma, ọ dịka asị na ngwuru a na o nwere onye nwekọtara ihe ọ na-eme isi na ngwuru a, ma nwoke ma nwaanyị. Nwee ngwuru ọ ya wepụta asị na ha na-eme ala. Nwee ngwuru ọ ya wepụta asị na ọnwụ ike. Nwee ngwuru ọ ya wepụta ọ bụrụ ọya.
onye ukwu na-aya, onye nta na-aya. Nwee ngwuru ọya wepụta abụrụ amaghị ihe, a na-emegheri laịfụ a na-ebi bụ laịfụ ndị ofeke. Nwee ngwuru ya wepụta nwaanyị n'ọdị ọbata, nwaanyị n'ọdị ọbata, ọ dịzie ka emere ha eme. Nwee ngwuru ya apụta amụọ nwa nwoke ọ nwụrụ, amụọ nwaanyị ọnọrọ, ka ọ na-eme okeke ka ọ na-eme oke afọ. Ị maa na nke a bụ nke si na ngwu. E nwere ụfọdụ ngwuru yi eje na ya, none of them will ever rise. Mgbe ọ bịa dịka onwe n'ime ha na-arise elu, akọdo ya akụkọrọ elu. Ajụjụ m na-ajụ gị, kedu ka ụdị ihe dị etu a si eme na ngwurube nna gị? Ịmaara nke na-eme na bọọlụ iwe gba nkịtị, ịmara na Igbo onye riri eri. Ndị ụka ọbịa asị gị na-ekpe ekpere wee kọwara ha akụkọ onye na-akpọ Job, iwe kwelụ. Ịmara onye kwe chi ya ekwe, ịmara onye gba nkịtị chi ya gba nkịtị. Learn from smart and intelligent people. Never you accept any condition that is so bad because ikwere chi ya ekwe. Never give up. Ọ bụrụ na onye iyi uwe ya dị negative, it can be reversed. Ekele ọlụ eke, o nwere onye ma anya n'otu ọdịnala Igbo. My calling, ana m arụ ọrụ dịka onye nchụaja. Onye nchụaja ka mbụ, mana abịa na akọọlụ enwelu ekele ọlụ eke. Enwere ndị wu the earlier of civilization, specialization bụ ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa. O nwere ndị ọbụ ha rụ ha bụ ihe gbasara ka afụ na-eji mgbọrọgwụ na mkpa ahịhịa wee gwọọ ọgwụ dị n'ọfụ. Nwee ndị nkefa ọgwụ nkefa bụ nke eji agwọ ọrịa. Nwee ndị that their specialization bụ na ha ya alụ ọrụ toward the direction of hypnotizing ọrụ ekere ọrụ eke. And so many ways and so on and so forth. Ekesiri ọrụ. So mara dịka onye nchụaja, ihe kpatara na mụ nwa na onwe m adị arụ ya na pure concept of so-called ụka wụ because of na aghụghọ dị too much. Maka na mbụ onye ga-agwa mmadụ nke bụ eziokwu. Ọnya kpatara na ọdịnala prayer ministry anyị na-ewube bụ ka ndị mmadụ wee marụ nke bụ eziokwu. Ọ bara uru na mbịa agwa mmadụ nọ n'aha onye nwa iji arụ ọrụ, mana ijesi n'azụ jee lụọ ya n'ọdịnala. Achọrọ my yes is yes, no is no. Maka na nghọta na research mmel n'ihe gbasara how things work in the spiritual realm. Akwụwago m ọtụtụ mbụ n'onwelu ndị nsogbu ha bụ site n'okwu ọnụ. O nwere ndị bụ kọs ha nwere taa bụ okwu ọnụ ekwubiri. O nwere ike ọ bụrụ onye nwe megide nwoke ma ọ megide nwaanyị, ma ọ bụ na nwaanyị bịara ije eji na ngwuru wee megide ya, ma ọ bụ ebubo ụgha, ma ọ megide na ụdị a ma ọ bụ ụdị ọzọ.
ma ọ bụ na onye megidere na ya cause of doing business and whatever, onye a wee were ọnụ wee kwubie okwu wee kwuo na onye na-etu onye na-etu a ma ọ bụ na ngwuru na-etu a na ha ga-eji eze wee kpee ekwere n'ihe ọma ya akpọrọta ha ihu. Okwu ekwubiri n'ọnụ ma ga-echefukwana n'okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa. Ọ bụrụ na anyị gbawa afa ma ọ bụ na mmụọ na-egosiri anyị ụdị ọnọdụ dị etu a, o nwere ụfọdụ cause ndị mmadụ nọ n'ime that can be reversed with word of mouth. So anyị gbata afa ekụziere anyị ụdị ihe dị etu a na ndụ mmadụ. Ọnya batara na mgbe ụfọdụ enwere mgbọsị mma na-abịa gosi m na o nwere ndị a ga-eribrate m yuzuo word of mouth wuo okwu ngozi n'isi ha. Ndị na-abịakwa n'Ugochi tụọrọ na tebụl, onwe ndị ga-achọta m mmụọ asị m onye na-etu abịa na m kwubieri ya okwu bifo ọ naba, kwubieri ya okwu ihe testimony emebe. Nwee ndị ụlọ ọjọọ ka ha bịa zuo ụkwụ Ugochi tụọrọ na tempụl, ekwubiere ha okwu ihe ọhụrụ ebido mebe. So mana o nwere ndị bụ na ọnọdụ ha dị beyond ikwubi okwu. O nwere ndị ọnọdụ ha bụ na-aga achụrịrị aja. Akọwago m ọtụtụ mgbe kọwaa na-enwere ụdị aja dị iche iche. Ịmatụ imesara ka bụ ịchụ aja, that is ịkpọ ụmụazị gota mmanya, gota rice, gota ihe ọ na-si ebinye ụmụazị, ọ ịchụ aja ka ọ bụ. Iji gotazikwa ihe ọnụ na-eri ma sie ma nri ma mmanya nye okenye agụụ na agụ, aja ka ọ bụ. Ọ bụkwa na mmadụ sị na m goro ihe ọnụ na-eri, goro ihe dị iche iche wee jebe na mmiri, si all the water elements, name them, the salamanders, water sprites, and so on and so on. Wee kpọọ ha wee sị ha bịa chọpụrụ ha aja ka ha wee rie wee nwee aṅụrị wee sokwuo sị ihe a budatara Eze-Ana na mmiri, o wee bịa chụọ aja ya gaziere ya. O nwere nke bụ aja ọ ga-abụ na mmụ chọrọ. Echefukwana na enwere we are all mammals, both the so-called animal and the human spirit. Only that now in the spiritual realm, the animals, the animistics are lower, while we human beings they operate in the spiritual of animistic, in the level, spiritual realm of animistic, while human operates in the spiritual realm of spirits. Because we human beings, we have spirits. Why those lesser animals does not have spirit? They have soul and instincts. They don't have the spirit spark that meant we humans. So we don't operate in the same spiritual realm, but they are the creatures of the Almighty Father. So they still have link to the luminous height. They still have link with God Almighty. So therefore, they return glory to Him. So o nwere aja ụfọdụ mma achọ ịchụ, ọ bụ anọ nke mma eje na mmiri jee chụọ n'ụmụ those elemental beings aja ka ha so wee tinye aka wee yọọ sị Chukwu okike nke pụrụ ime ihe niile, ihe a Eze-Ana Ugochi were bịa yọta ụbọchị taa, biko na o chetakwara anyị mezuoro na ya. Example, Chukwu nke igwe na akwụkwọ ndị ụka ọbịa ekwuru sị na chi nke igwe na-ekwusi na ụmụ nnụnụ nke igwe, azụ bi na mmiri na all the elements enwere ubi ma ọwa ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri.
because they had them operate in the world of spirits. So therefore, they are not permitted to think in that direction. So maka ihe ha enwere ubi maọbụ ọba, mana Chukwu okike si na ihe onyinye afọ ofufu anyị bụ ndị ghọtara how things work na agba anyị rigwarigwa asị nọ na ụfọdụ na-eri ya rụtakwa sista ma ụfọdụ anyị na-eri ya rụta brọda. So anyị nọkwa anyị were ihe wee wejere ha because they are creatures of the Almighty and they need to be happy. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. And once they are happy, they will join in thanking the Most High. So, but more ọbụna imetụrụ ha nwa mma and they are not happy, they will not intercede for your behalf. So ihe anyị na-eme bụ mgbe ụfọdụ aja nwere ike ụfọdụ aja ọbụrụ aja anyị ga-eje na mmiri je chụ. Achụcha aja agbagọta n'elu ala abịakwa sie ihe dịka egburu ma sie anụ, ndị nọkwa n'ụlọ na tempụl esoro rie nwụọ. Osi ya gazie ihe ejikwa maka ya wee gaa ọfụ a wee gbuo anụ a ya biko ya gazie. So ịfụ na all the animistics and the human spirit are saying ya gazie in one particular person. Ka ihe eme na ọma gazi. So ka ịghọta how things work. So o nwere aja n'idiri ha. Nwa aja n'idiri na-aga atụrịrị aja ihe mmere a ga-egbuso ọbara. So for the reason bụ na mụnwa na onwe m ama na-eme na nna arụ ya n'ụdị ụka, meanwhile na o nwere ọrụ ga-abịa na afụ nnọọ ọrụ a ga-achụrụ aja ihe mmee, mana n'usoro ndị ụka si eme mfụ na ma ya achụ ya ma ọ wee chechu onye ya achụrụ m ya dị afọ wee si ma arụ n'ụka na mma arụ n'ọdịnala, so that ọ bụrụ na mmadụ nwee challenges of life require ụdị aja ọbụla ma nke ihe mmee na mma achụ ya. Mana na mma na-enwere ụfọdụ ndị problem ha nwere n'idiri okwu ọnụ, maka na okwu ọnụ ka Chukwu ji kee ụwa. Ekwubizi okwu ọnụ ihe ọma mee abịanye Chukwu okike ekele. So to solve that for people that have such problem, onye ka anyị ji ewube Odinana prayer ministry. Ọ na prayer ministry ka anyị gara na-ekwubiri ndị mmadụ okwu mmụọ dị iche iche ka testimony wee continue. Onwegodi ndị anyị na-emeri ihe na-ekwubiri okwu n'isi ha. O depende that you mkparịta onye abata anyị ji wee nwee counseling on Sunday. On Sunday, counseling is free. So ihe chọrọ ịga ka i wee ghọta ihe ọ pụtara. Then mgbe ọbụla i refusuru ịchụ aja wee nye mmụọ na-emeri gị ihe ma ọ bụ step on toes, then e nwere ike agba ụchụ. I nwekwara ike ịgba ụchụ ma ọ bụrụ na imerọ ihe etu o kwesịrị ime, i wee mejọ ụmụ mmụọ site n'inye ha ihe wee agbọrọ ajọ nni. Then ụchụ mmụọ nwere ike iso onye ahụ. Ụchụ mmadụ nwekwara ike iso mmadụ based on ndị gị na ha mekọrọ ihe, they are not satisfied with you, they are so angry with you, or maybe you cheated them. Onye a wee kwubiri okwu si na ihe emere ya na onye ara etu a ga-anụrịrị ụda ihe o mere ya, and for the fact that na onye anwa ji ha na-akpọ ọfọ na ogu wee kwubiri okwu, ihe ahụ o kwubiri ya bịara mmezu. So ihe pụtara njikpata na mmadụ nji achụ aja n'ọdịnala bụ na ọ ga-enye m taịmụ ndị a ga-ekwubiri okwu wee solve their problem, nye te ha anointing oil, ma ọ ndị a ga-eje ncha ụchụ, ma ọ bụ ndị a ga-amụrụ kandụl ma ọ bụ isensi wee kwubiere ha okwu ka kesi adịna anyị ga-eme ndị ahụ. Mana e nwekwara ndị kesi ha bụ na iwu na-aga achụrịrị aja ihe mmee kachiri mma wee dị. So anyị na-ewuye n'ụdị ọbụla. Now gịnị bụ cause? Cause nwere ike ịbụ okwu mmadụ kwubiri maka n'ihi na onye ahụ firu na-emegidere ya, o wee kwubie okwu na mwute, ọ bụrụ cause mmadụ gbara. Mana nke mmụọ gbara ogwu, nke mmụọ gbara gị based on you did not do what you supposed to have done.
ma ọ bụ na ịkpaliri mmụọ ma ọ sitie upon ihe kwesịrị sit upon mmụọ wee gbaa mmadụ ụchụ. Mana ụchụ mmụọ na-afịakwa ahụ maka na you need to appease that gods wee yọzie ha maka ngọzi. Ọ ihe ndị a ka ị kwesịrị ịma ihe bụ ụchụ. Ụchụ ka ị ga-eji wee ma ụchụ. Ụchụ ga na-ewetarụ a loss of negativities. Ebe isiga ndị ọzọ siga isi ega nsogbu. Ihe ọma mechaa ka ọ na-emere ọghachapụ. Onye gị na-emetara ihe ịfụ na bad luck gị na-efezi onye ahụ efe. Ọnya bụ ụchụ. Ekwesị anyị nkwa kama onye ahụ emerụ nkwa ahụ okwere gị, onye ahụ akwereghị nkwa nwee problem. Just ka adị sure na o mere ọrụ gị ha nkwa ahụ okwere. So ọ ka ịghọta ihe ụchụ nwere ike ime mmadụ. Ụchụ nwere ike ibutere a lot of negativity. Ụchụ nwere ike ime gị mmadụ kwechaa gị nkwa, nwoke sị na ọ ya anụ gị, ọ pụta echi oche ji mind. E nwere ike na-akpọrọ Chijioke sị na Chijioke na ọma nnata Chijioke mma na ọya nnata Chijioke mma na Chineke anyị go ise nwunye eze na-abụzi ego na jee nwaanyị. O nwere ike Chijioke na eziokwu na ezi asụsụ o ji obi ya niile wee kwenye na ọ chọrọ ịlụ gị. Ma 9 minutes mmụọ abịagwu ya where 101 reasons why he should not marry you. O nwere ike ọ bụrụ mmụọ so gị gbalụ ụchụ maka na mmụọ dị etu a achọrọ ka ị nwee chi dị mma. O nwere nwoke na-akọrọ m otu ụbọchị, nwokorobịa. O nwere onye nwokorobịa na-akọrọ m na o nwere enyi ya nwaanyị nke ọ fụchachara n'anya ọfụma chọọ ịlụ ya nụ. Mana enyi ya nwaanyị a na-abụ ọbịa nwoke dị na bie mgbe ọ ga-ana, ọ na-afọkwụzie m ka ya bie ego ebie ego ọ ga-enye ma ọ na-achọ ịna. Ụzọ akpọchie, ngwaahịa dị na shọpụ, afịa ma na-aga. Mana o nwere sekọnd enyi ya nwaanyị ya nwere onye nke a abịa, afịa na-aga, mmemme a na-eme na shọpụ, nke pụtara na ọ chọọ ịna ego ya enyi ya ma akụ ya. Ghọtara ya? Ụchụ. O nwere ihe bụ elu. Mgbe nwata nwaanyị na-ene m anya, yes gị na-ene m anya, ị nwere ike ịpụta isi na Ifeanyị ọ ịchalụ na ọ chọrọ ịlụ gị na ọ ya adịrị ya mma na ọ ya eme nkụwa na ọ ya eme nkụwa, mana ị marọzi ihe Ifeanyị ahụ na-agabiga. O nwere ike ọ bụrụ na ọ na-abụ ịbịacha na bie ụzọ ya akpọchie. Ụfọdụ ana m agwa ụfọdụ ndị mmadụ na mgbe ụfọdụ na ọ bụrụ na ya bụ nwata nwaanyị ahụ bụ ajọ mmadụ mana ọ na ụchụ na-esu ya, mana maka ihe na ọ mara aka nri na aka ekpe, ọ mara ihe o kwesịrị ime, ụchụ na wee na-agwa gị ga-agbaji na nkịtị. Ndị mmadụ na-abụ ekwecha aṅụ nkwa ha anaghị. Onye kwecha aṅụ nkwa ihe ọma, o ruo ka o mere gị ihe ọ naghị ịma ọnụ ụchụ. O nwere ike enwe nwa agbọghọbịa disappointment a na-emere gị ịma ọnụ ụchụ. O nwere ike ịbụrụ nwoke mmadụ kwecha aṅụ nkwa na ọ ga-akwụ ụgwọ, o ruzie echi o change mind, ịma ọnụ ụchụ. O nwere ike okwecha aṅụ nkwa na ọ ya akwụ ụgwọ, o ruzie rịdaba nke ọkwụ ụgwọ ụchụ emee ya onye ọ ya agwa na onye chọrọ ịkwere mmadụ ụgwọ ebido jụba ya ajụjụ si ya onye ya na-achọ ịkwere ụgwọ edishọn ọ bụrụ onye chọrọ iri gị ọrụ, o change mind. Ịghọtara ya? Ụchụ nwekwara ike ịbụ mmadụ chọcha imerụ gị ọgọ ebecha o change mind. Ụchụ na-ebutie. Ụchụ nwekwara ike ime nwoke chicha ọbịa na be gị bịa na be nna gị ka ọ bịa mee ihe o kwesịrị ime, ọnọdụ o change mind. Ụchụ na-ebutie. Ịghọtara ya? Ụchụ na-eweta nnachigha azụ dị iche iche. Enwekwara ụchụ mmụọ gbara na-enwere ike bụrụ onye akpọrọ ọrụ, ịjụ na ịma alụ ọrụ, mmụọ wee na-apịa gị azụ, ejide biznes ukorozo biznes ụda.
ejide ihe ọbụla ị na-alụ iji enweta ego close it down. Ime ihe mmụọ ji close it down. Ihe mmụọ ji wee close it down ka ị wee chọba ihe ị kwesịrị ime. Ihe mmụọ ji wee close it down mụ ka ị wee chọba ihe ị kwesịrị ime ka ị wepụta ihe. Ịghọtara ya? Mmụọ nwere ike close it down. Ịghọtara ya? Mmụọ nwere ike close it down. Mmụọ nwere ike ime otu agbagba ahụ ụchụ maka na ịjụ na ịma aba n'ihu ọrụ. Agwara m ụnụ so na ị nwere ike bụrụ onye agbara ọrụ. Ị kwesịrị ịnọ n'ihu ọrụ gị na-ekwubiri ndị mmadụ okwu ka Chidimma wee dịrị ha. Mana maka ihi na ikwere azụ oku akpọrọ gị, mmụọ a na-apịa gị azụ. Maka na onye ahụ ị kwesịrị ikwubiri okwu, o nwere onye bụ n'ọnya ka edesi na okwubiere gị okwu. Ihe ahụ ekwere omume n'ebe ị nọ ekwe omume. Mana maka ihi na imere ihe ị kwesịrị ime, ị nọ n'ihu ọrụ gị, onye ị kwesịrị ikwubiri okwu ikwubiri ọrụ okwu, onye a na-akụ ụta na-ebe akwa na-ajụ Chukwu okike kerezi ka kee ọnọdụ ya ji wee dị etu a na-akụ ụta. Mgbe onye ahụ na-akụ ụta, iche na biznes ga na-aga, iche na ihe ị na-eme ga na-aga, ọma aga ka mmụọ ji gị. Mmụọ chọrọ ka ị jee n'ihu ọrụ gị. Ị nwere ike ịjụ na ajụ na ime eje n'ihu ọrụ gị. Ọ bụrụ na ọ mmadụ eji gị na-eme gị obi aṅụrị, apịasa mmadụ eji gị ịfụnanya. E nwere ike anọkọta etu nwoke gị na-ebi fụrụ gị n'anya nke ukwuu akpọwa gị asị. Nwere ofu nwa mmadụ na-asị m na ya makwa ihe nwunye ya mere, mana ya anọkọta nnọọ natural hatred. Ịghọtara ya? Na afụzie nwunye ya na ya na-enwezi mkpalite. Ịghọtara ya? Mmụọ nwere ike iti ya aka. Ọ ya batara ụfọdụ ndị mmadụ nwere ike ịbịa sị m na onye na-emeziri efebọ dị etu a na-emeziri efebọ dị etu a, onye a na-emeziri. Onwe onye nke nwaanyị sịrị m n'ebe ọ na-alụzi ọrụ na nne ya ukwu na nna ya ukwu ya na-alụ ọrụ jezi kpọtazie onye ọzọ ka e wee nọchie anya ya. Ọ na-achọ ka agwọ ọgwụ, wee sị na m adị agwọ ọgwụ. Na ihe a ga-ebu ụzọ megoro bụ ka a gbagoro afa ka a mara ihe bienu. Maka o nwere ike ọ bụrụ na o nwere mmụọ kpọrọ ọrụ, ma ọ bụ na o nwere mmụọ na-emere gị ihe na-atụghị anya ekele n'aka na-echọ ka ịchụkwa ya, ịchụkwara mmụọ agba ahụ ụchụ ka ụzọ gị kpọchie. Ọ ga-eme gị ndị niile kwere gị nkwa, ndị niile na-enye gị febọ akwụsị inye gị febọ ka ị wee jee chọọ ihe na-eme gị. O nwekwara ike ọ bụrụkwa na ngwurube nna gị ka o si, na ngwurube nna gị ewu ngwuru ebe emebiri emetọrọ ihe ọdịnala dị na ngwuru. Nwere ike ọ bụrụ na ngwurube nna gị wu ngwuru ebe edebere ihe ọdịnala, unu emetọọ ya. Kedu ka isi chere ọ ya gara ọnụ? Ọ na-abụ ụmụ mmụọ ndị gị na ha so kwesịrị na ị ga-ejukwa ha egbuwe ha ọnụ. Kedu ka isi eche na ha ga-eme ka gị nwa nwee ego? Ibuwe ha ọnụ, ha ebuwe ha ọnụ. Ịma ọnụ onye kene sọnị ekene ya ịmara. So nọọ ihe afa miri emi, onye ka anyị ekwu maka okwu afa miri emi. Afa miri emi ga-achọpụta ma ọnọdụ onye na-agabiga. O nwere ụmụ mmụọ na-atụghị anya ekele n'aka. O nwere ụmụ mmụọ ị kwesịrị ịchụkwa. Ọ bụrụ na o nwere ụmụ mmụọ ị kwesịrị ịchụkwa ha. Ọ bụrụ na o nwere ọgbụgba ndụ emebiri na ngwurube nna gị, iwube ọgbụgba ndụ ọhụrụ. Na ya bụ ịchụ aja, enwere many ways esi asụ ụchụ. Mana ọ bụrụ mmadụ niile ka e nyere onyinye ime nke a, ekere ọrụ eke. Dịka agbụrụ nsi wee bịa, agbụrụ anyị na-akpụ alụ na oraifite. Na oraifite anyị nwagbu uru Udamechi anyị na-akpụ alụ bido na mgbe gburugburu. Maka na nna anyị ugwu kwuru sị anyị akpọkwana ihe a ụmụ na alụ, maka na ihe ọbụla anyị sara ọnụ, anyị bụ ụmụ Udamechi sara ọnụ kwuo na ọ bụ alụ,
na ọ bụrụgo alụ na ana mmụọ. Ị ghọtara ya? Ọ dị ka ụmụ agbụrụ dị Livai na obodo ndị Juu. Ọ ha bụ agbụrụ ndị ụkọchukwu. Mgbe Jizọs ndị ụka ọbịa na-awa ụbọchị ahụ ụbọchị ha ji ekosi ụkọchukwu onwe ha, o nwere agbụrụ ndị ụkọchukwu. Ọ bụrụ ọdị na-apụtara n'ụwa kịta enwezi ọkụrụ ọgwọ. Agbụrụ ndị na-akpụ alụ ụwa agbụrụ ndị ụkọchukwu, ndị nchụaja. Ọ ya kpatara o ji Jizọs wee sị ha ji egosi hụ ndị ụkọchukwu onwe ha maka na ndị ọgwụ ọrụ ha nwụcha. Ọ mgbe gburugburu ka ndị mmadụ na-esi mba dị iche iche bịa na agbụrụ anyị na obi anyị ka akpụọ ha alụ, ka awụcha ha. So o nwere agbụrụ na-eme ya, ọ bụrụ agbụrụ niile. Kpata till today, ọ bụrụ dibịa niile na-akpụ alụ. Ekere ọlụ eke. Ọ bụrụ dibịa niile na-akpụ alụ. Enwere ndị ọ dịrị, ndị ga-agba ha kwupi okwu si na alụ adị n'isi onye na-etu a nyabe n'obego. O nwere agbụrụ ya bụ na-ebupụtara ihe nna anyị sị na enwero ihe ntụrụmọnụ eji akpụ alụ ọbụla. That is, the materials required are not cast on stone. Depend ihe mmụọ kwuru. O nwere onye ga-abịa na case dị fast. Ihe eji wee saa Uchu onye Uchu abortion na onye gburu mmadụ abụrụ ofu. Ihe eji wee saa Uchu onye na-eje edina nwunye mmadụ na ndị ọzọ abụrụ ofu. Nke ọbụla nwere ihe dị involve. A gbara agba ndị mmadụ Uchu n'ụzọ dị iche iche. Enwere ike Uchu agbara onye a bụrụ maka ihe na ọ na-eje edina nwunye mmadụ. Mana n'ọnọdụ ọbụla enwere ihe ọ na-abụ mmadụ chọọ. O nwere ihe ọ ya abụ mmadụ chọọ. Ọnọdụ ọ ya mmadụ nọrọ, ọnwụ na achọrọ ịsa onye ahụ Uchu, enwe ike wee saa onye ahụ Uchu. Ọnwụ na achọrọ ịsa onye ahụ Uchu, asaa ya Uchu. Onye ahụ kwụrụ n'ụkwụ ya na-abụ. So mana ọ bụ onye na-asa onye bụ Uchu anwa ga-asị yes na ihe niile ahụ na o wetara n'ozuru ezu n'ozugo. All the power vested upon ndị ọ bụ ọrụ ha ikwubi ya bụ okwu. And ndị ọ bụ ọrụ ha ya awa okwucha ọsị na ihe a n'obego obe. Adị awata ya n'anya. Agbụrụ na-emekwu ya dịka agbụrụ anyị, ọ bụrụ anyị nwa, ọ bụrụ m nwa as a person force myself to be born na agbụrụ amụrụ anyị. Ọ Chukwu na-eme ya. So e nwere agbụrụ bụ agbụrụ ndị na-eme ife dị n'ọfụ, agbụrụ ndị ụkọchukwu. And o nwere ido asọ dị involve na ya. Akọrọ akụkọ, nwere ihe mmadụ ga a gwara anyị na onwere akwụkwọ ndị ụka ọbịa na onwere onye Livai, ndị agbụrụ Livai, ndị onye ụkọchukwu pụtara wee fụ Good Samaritan. Mana ihe kpatara na ojiro metụ Good Samaritan aka abụ na ọ marọ na ya bụ onye anwa ọ fụrụ tọgbu na asị na ndị ori mekpara ya ahụ, o wee tọgburu ka ozi nwụrụ anwụ. Maka na onye nchụaja na-akwado maka ije chụọ aja is forbidden imetụ ozu aka, na ọ bụrụ na ọ na-eje n'ebe nchụaja. Maka na ba imetụ ozu aka ọrụ gị ọ dịzị unclean ịchụ aja wee yọọ amara n'isi ụmụ Chineke.
so onye agbụrụ Oliva ya nwa na onye ụkọchukwu a na-eje na pụta wee fụ ya bụ onye tọwinu ọ mụrụ na ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, o jewere onwe ya, e wee sị na Good Samaritan na-apụtazi wee fụ onye a, maka na Good Samaritan is not forbidden, wee je n'ezi onye ọbụna onye a ka dị ndụ, o wee gbọja wee gbọjọgbu ụlọ ọgwụ. So it's not as if na onye liver ya dị wicked, mana ọ na-edebe the rules bụ na-enwere nkwado ị ga-akwado to be able to perform some certain rituals. Ghọtara ya? And na-ekere ọrụ eke, enwere ndị ọgwụ ọrụ ha na ọha ga-ekwubi okwu si na ihe dị etu a n'obego obe ọrụ mmụọ ka ọ bụ all spiritual exercise. Ghọtara ya? So onye na-achịkọwa bụ ekere ọrụ eke. Ọ bụrụ na ụtụ dị n'ụzọ gị, o nwere ndị a na-agba gbasịala famili emi, ọ bụrụ na onye a na-enwere ike ịrụrụ ọrụ ọbụla na-ebughị ụzọ saa ya ụchụ. Onye ahụ ụfọdụ nwere ike, ụfọdụ ndị mmadụ nwere ike sị Eze-Ana ya n'ote gị alụbara ọrụ, ngwe ndị rụchara ya ọrụ mana ọrụ ahụ na onwere ihe dị iche ya fụ. Enwere ka anyị gbawa afọ gbachaa famili emi, ọ bụrụ na ihe dị n'ụzọ onye ahụ bụ n'ụchụ dị n'ụzọ ya, nwezikwazị ihe ndị ọzọ ụchụ butere, o nwere ike ọ hapụ ya ọ lụrụ ụchụ, sara ụchụ, ofu idrochie ọgbanyeye rụọ ọrụ mmiri, kee ka ọ ga-esi ga ebe ibu sọ ọtọ nọ ibu ụchụ n'ahụ gị, ihe ị kwesịrị ime bụ last buru ụzọ jee mee ya. Ọrụ mmiri so n'ihe anyị na-arụ last. Ndị mmiri enwere problem. Ọ bụrụ na ị nwere the calling mara ka esi achụ aja ndị mmiri, ịfụ na obiọma ha enwere ube. Ụgbacha afọ nwere ike ọ bụrụ onye wụ na osugburu nọmba 1 3 anyị asagoro onye anwa, ọ bụrụ na ọ dị ka mụnwa na-asa ụchụ, ị mara ihe bụ problem. Ọ bụrụ na ụchụ gwuru problem onye a nwere, ị bụrụ ụzọ saa onye ahụ ụchụ, maka na ha na-akpa n'ala wee kpa n'ọfọ, ị marụzie ọrụ ndị ọzọ na-esie wee lụọ ya kachi dị mma wee dịrị onye anwa. Mana ịjụ na ya alụ ihe wụ nọmba 1 ji alụwa ihe ndị ọzọ, you're your own. So ụchụ ngwara ụchụ ya bụ ọbụ na a na-asa mmadụ, a ga-eji anụmanụ wee gbara isi onye anwa. A ga-eji anụmanụ wee gbara isi onye anwa. Anụmanụ ewere rụcha ọrụ, anyị egbu ya egbu, ahapụnyawa anụmanụ ọ na-agagharị. Ọnya bụ ịsa ụchụ. Then enwekwara ike o dipendịrị na ihe bụ the cause of ịsa ụchụ. Ịsa ụchụ abụrụ ihe eji one formula were na-alụ. Ụchụ onye ọbụla dị n'iche n'iche, and the requirements a ga-eji wee rịa dị iche n'iche. O nwere ụchụ bụ na-agbacha isi onye anwa achụ aja ihe mme n'ihe dị iche iche a ga-eme. O dipendịrị mmụọ nọ na-ewere onye ahụ iwe. Ihe niile a bụ ihe ịgba famili emi ga-erevil. Nwekwa ihe bụ na o nwere ike ọ bụrụ na ngwurube nna ndị agha bụ na nsogbu ha nwere n'ụchụ si ya n'osi na family root, ọ pụta na ya family na the root enwego kọma, ịmalụ na o nwere mmụọ nọ na ngwuru a na-ewe iwe maka ihi na ọgbụgba ndụ ekwesịrị idebe na-edebere, na ihe ekwesịrị ime na-emere. So to solve the problem, you first go back to the root. Ana m agwa ndị mmadụ na ọgwụ enwere isi, na ọ bụ aja karịrị ọgwụ. Ịchụ aja na ọ karịrị ọgwụ. And onyenwa bụ ihe ọ ga-abụ ime ọ last ya and with peace of mind. Na ihe na-achọ na Sokoto dị na Sokoto, na ihe ị ga-ebu ụzọ mewu agbagoro famili emi, ị mara ụmụ mmụọ ndị na-atụ anya ekele n'aka na-emeri gị ihe. O nwere mmụọ nọ na ngwuru na-ewe iwe, o nwere ọgbụgba ndụ edebere edebe. Ihe ndị a ka ị ga-ama. Align yourself with all those elements. Setụrụcha ha. Align yourself with mmụọ niile so gị. Isetụrụcha ụmụ mmụọ niile so gị,
okwu agwụ. Ị mara na ihe ị kwesịrị ime afta ka ịsetụcha ụmụ mmụọ niile na-aso gị, ịsetụcha ụmụ mmụọ niile na-aso gị, ị chụọrọ ha aja. Onwe ọzọ mmụọ ga na-ewere gị iwe, wee yọzie ha, ha gọzie gị. Ifu na natural, ha ga na-ewetara gị ihe ọma natural. Ifu na ihe ọma ga na-abịara natural, and enwero consequence na ihe build personal relation with all ụmụ mmụọ niile. Mana ị ga-ebu ụzọ negoro anya ma o nwere ụchụ ọbụla mmadụ gbara ma ọ bụ mmụọ gbara. Ọnwụ na o nwere ụchụ mmadụ gbara, erivasịa ya. Ọnwụ na o nwere ụchụ mmụọ gbara, erivasịa ya. Mana ọ bụ onye ọ bụ ọrụ ya ime ihe ndị a ga-eme ya, ọ bụrụ onye ọbụla ga-eme ya. Nwa ajụjụ ị nwere n'ihe a nkọwara gbasara ụchụ na liberation dị na ya, send the arrow message 08057837672. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. My mission is to help people live better life. Aga m enyere gị aka. Daalụnụ.